Adukwo go bakota no asiri azu. Ayelo asiri azu ayelo. Wa yo kifu danya nu do bata. Wa yo. Obu ko igbo muma. Wa yo. Ya wula jokutu le buko go. Wa yo. Asi onye kwudi gora kuku. Wa yo. Ekoro kalikwa ya gwa ye ba no to ya. Wa yo. Ya kije no onye nwe. Wa yo. Bia ye chieze na no onye ozo. Wa yo. Ọ bụ itinye isusu ka ọ bụ Wa yo. na ngụkọ na-ebute ajọ mbawu Wa yo. na mmadụ ya na-abe ndị mụ ya n'osiri ya Wa yo. ọsọ ya wuru n'okpuru iri ise ụmụ ube na nnukwu ji na-akarị ịrụ n'ọkụ Wa yo. nwa ya ebiridosi ibe ya ebi na Wa yo. nwa mụrụ n'obi ego ejiji n'okwu a na-analụ mmadụ ife n'ike na ndebe mana onye nkwukwu ebi bụọ nke tụrụ ọnụ n'elu n'otu ka ọ ya larụ ofu onye sụsụ ebubo ọba nna ka ema na nwa ogwu edebe agụ o jiri bụrụ na ndị mbụ bịara n'obodo gbarude ha kpọrọ obi sụchala ebe agụ na-aba ụfọdụ kpochala ebe n'elu ọkụ ndị ọzọ ebiche mana baba na-akpa chọba ndị ahịa chụpụ ọgba aghara so na bụ okwu eji n'aka eluso ogbe adakpu mmiri ojoso agbagbu ọgwụpụta na ọgwụgwọ ọnwụ kpata na elu na-efike elu a na-aya ozi oyi ọ bụ ọnụ na-adọta ga onye metere nwa ọkụ ya larụ na nsogbu a kacha ndị nwunye di oche na-edochiri ụzọ na asịrị na-abụ ụgbọ a na-egbu egwu chi sọ ka egosi oke n'obi akpụ na bụta nnekwu ji ihe nyapụlo nnekwu ọcha ji edu nyapụlo ajụọ m eze ọdịnala na mbi n'obi na-achọ ebe ahịa zụrụ n'ụya bụ nnekwu okwu na mbụ ịsatọ ekwu ndị yiri akwa chịkwa ndị nke ha ka ya atọ na mmadụ ife n'ike ajụghị ife ndị bụ o jiri nye ha na obodo sa anyị echezo ndị emeghe ihe mana ya eji na ọkọ ọkọkwa anya ana obi nwaanyị bụkwa ebe ọnụ ya bịara bịa ma ibe ya bịara bịa ma mụrụ amụ na ibe ya bịara n'enu ubi agbala ogige na aka ji ihe onye ngụgụ akụkụ ihe bisọgụ azụ na-achụ obele n'ogbu mmiri kelee ebe ọ chọrọ ka ọ gbajee basi na nkwụda ọkụkọ jee tụ ya ọnụ ọkụkọ bidoro n'oge esebe onye na-asị nwoke kwa n'elu ya ihe akọwa ebe nna aghasiri bịa atụ ikpọ n'okwute na obi mmiri na mkpụrụ mmiri agaghị ise okwu ụda na-arụ ọnụ ntụtụ afịa arụ agọbicha zokwu chibe n'oge na mpempe ụwa bụ akọla asọ nụrụ adụghị mma ekwere ka ekwe ekene anyị eji na mmadụ na-ebeta akwa ya ebuzigozu ya na ama nna ya awọ na-akpụ ibe nwoke nke ofe na-akpụ ite nri nwa ojii asịkwa onye ọbụla ji ebikwu nne obodo ji n'ọba na ọya bụzi ụmụ di ya na ndụ ndị ojii na ọcha ndị olu n'igbo bụ ife m na-agọ n'ọfọ nwọkpụ mmiri nyom dị ebikwu mmiri ata na m azụ anwụ na nwanyị adụkwa ọgụ gbakọta nụ ma asịrị azụ nwayọọ ka ịfụnanya n'udo bata
ọ bụkwa ọgụ ikpe ọmụma bịawụla aja okwu tụlụ ebuka ọgụ asị onye kwuru igwe ọra ka okwu okwu eke ọra karịkwa ha ya gwa ya ebe a nọrọtụ ya ya ka ije na onye nwe ọ ga-etinye isi usu na ngụkọ na-ebute ajọ mba na mmadụ ya na be njem ya nụsiri bịa ọsọ ya wuru n'okwu 15 ụmụ ube na nnukwu ji na-akarị elu n'ọkụ nwayọ ebido usi ibe ya dị na nwa mụrụ n'oke ejiji oke a na ndị gboo mana onye mkwukwu ebi bụọ nke tụrụ ọnụ n'eri n'otu ka ya larụ ofu onye sụsọ ebubo ozu ọkpanna ka ema na nwegwu edebe agụ o jiri bụrụ na ndị mbụ bịara n'obodo gwarude ha kpọrọ oru sụchala ebe agụ na-aba ụfọdụ kpochala ebe na-ele ọkụ ndị ọzọ ebichie n'oke mba anụ ibe ha ma na akpaba na mkpa chọba ndị ahịa chụpụ ọgba aghara so na bụ okwu eji n'aka eluguru so ogwe adabụ mmiri otu agbakwu ọgụ pụta n'ọgwụgwọ nwata na elu ụlọ efifie elu a na-aya ozi oyi ejelu nne ọ bụ ọnụ na-adọta aka onye metere nwa ọkwọ ya larụ na nsogbu a kachasị n'otu ndị nwunye dị ndị inyom oche na-edochiri ụzọ na-anọ asịrị na abụba na-egbu egwu chi sọ ka egosi oke n'obi akpụ na-apụta egwu nnekwu ojii ihe nyapụlo nnekwu ọcha ihe edo nyapụlo ajọ mezọ na mbi n'obi na-achọ ebe ahịa zọlụ ya bụ nnekwu opu na mbụ ịsatọ ebe yiri abachirikwa ndeke ha ka ya tọnị na mmadụ ife n'ike ajụghị ife ndị bụ jiri nye ha na obodo sa anyị echezo ndị megherie mana ya eji na ọkọ kọrọkọkpọ anya ana obi nwaanyị bụkwa ebe ọnụ jere di ya bịara bịa ibe ya bịara bịa nwa mụrụ amụ na ibe ya dalụ n'elu ubi agbala ogige na aka ji ihe nnukwu oge ụsụla onye ngụgụ akụkụ ihe bisọgụ azụ na-achụ obere n'ogbu mmiri kelee ebe ọ chọrọ ka ọ gbaje basi na nkwụda ọkụkọ jee tụ ya ọnụ ọjọ nwa ọkụkọ bidoro n'oge ezebe onye na-asị nwoke kwa n'elu ihe ihe akọwa ebe nna aghasiri bịa afọ ịkpọ n'okwute na ori na mkpụrụ mmiri aghara isi okwu ụda na-arụ ọnụ ntụtụ afịagharị adọbụcha zokwu chibe na ọrụ ezuzi na mpempe ụwa bụ akụ na asụ adụghị ụmụ ekwere oke ekwe ekene anyị eji na mmadụ na-ebeta akwa ya ebuzigo ogige na ama nna ya abụọ na-akpụ ibe gwọkọ nke ofe na-akpụ ite ndị nwoke asịkwa onye ọbụla ji obodo ji n'ọkpa nọ ya bụzi isi ụmụ di ya na ndụ ndị ojii na ọcha ndị olu n'Igbo bụ ife m na-agọ n'ọfọ nwọkpụ bili nyom dị ebikwu mmiri ata na mazụ anwụ na atụ m na-ekwenye ajị na-ebu ogwe n'ụtọ na-atọ ụtọ n'ihi ụwa unu nwe ụbọchị ụtọ adụkwa ọgụ gbakọta nụ asịrị azụ abụ ya na-arụ ya ọnne ọ bụ ụkwụ ikpe ọmụma ya wụla aja okwu tụlụ ebuka ọ bụ asị onye kwuru ọnne eke ụra karịkwa ha ya gwa ya ebe a nọrụtụ ya ya ka ije na onye nwe onwe bịa ya echi eze na onye ọzọ
ọ bụ itinye isusu ka ọ bụ na nkụkọ na-ebute ajọ mbanwu na mmadụ ya na-abe ndị mmụ ya nụsiri bịa ọsọ ya bụrụ n'okwu 15 ụmụ ibe na nnukwu ji na-akarị ịrụ n'ọkụ nwanyị ebiridusi ibe ya bi na nwa mụrụ n'obi ego ejiji n'oke a na-analụ mmadụ ike na ndebe mana onye nkwukwu ebi gboo ketụrụ ọnụ n'elu n'otu ka ọ ya larụ ofu onye soso ebubo egwu ọkpanna kerema na nwegbu edebe agị o jiri bụrụ na ndị mbụ bịara n'obodo gbarude ha kpọrọ oru sochala ebe agụ na-aba ụfọdụ kpochala ebe n'elu ọkụ ndị ọzọ ebichie n'oke mba na ibe ha ma na akpaba na mkpa chọba ndị ahịa chụpụ ụgbọ aghara so na okwu eji n'aka eluguruso ogwe adabụ otuosagbakwu ọgụpụta na ọgwụgwọ nwata na elu efifie elu a na-aya oji eje ọ bụ ọnụ na-adọta ga onye metere nwa ọkwọ ya larụ na nsogbu a kachasị n'otu ndị nwunye di oche na-edochiri ụzọ na-anọ asịrị na-abụ ụgbọ a na-ebu ego chi sọ ka egosi oge n'obi akpụ na nnekwu oji ihe nyapụlo nnekwu ọcha ihe n'ụlọ ajọ mmezo ọdịnala na mbi n'obi na-achọ ebe ahịa zọlụ ya bụ nnekwu obu na mbụ ịsatọ ekwu ndị yiri abụ chịrịkwa ndị nke ha ka ya tọnị na mmadụ ife n'ike ajụghị ife ndị gboo jiri nye ha na obodo sa anyị echezọ ndị megherie mana ya eji na ọkọ kọrọkọgba anya anụ obi nwaanyị bụkwa ebe ọnụ jere di ya bịara bịa ma ibe ya bịara bịa ma mụrụ amụ na ibe ya dalụ n'enu ubi agbala ogige na aka ji ihe nnukwu oge sola ya soro onye ngụgụ akụkụ ihe bisogo azụ na-achụ obele n'ogbu mmiri kelee ebe ọ chọrọ ka ọ gbaje basi na nkwụda ọkụkọ jee tụ ya ọnụ ọjọọ ọkụkọ bidoro n'oge esebe onye na-asị nwoke kwa n'elu ihe ihe akọwa ebe nna agha siri bịa afọ ịkpọ n'okwute na oriri na mkpụrụ mmiri agaghị ise okwu ụda na-arụ ọnụ ntụtụ afịa arụ adọghịcha zokwu chibe na oge ezuzi na mpempe ụwa bụ akọla asọ uru adụghị mma ekwere oke ekwe ekele anyị eji na mmadụ na-ebeta akwa ya ebuzigozuga na ama nna ya awọ na-akpụ ibe wọkọ nke ofe na-akpụ ite nri nwa ojii asị ka onye ọbụla ji ebikwu nne obodo dị n'ọkpa na ọya bụzi isi ụmụ di ya na ndụ ndị ojii na ọcha obi ife m na-agọ n'ọfọ nwọkpụ biri nye mmiri ata na mazụ amụ na adụkwa oge gbachọtanụ ma asịrị azụ nwayọ yọ ka ịfụnanya ọ bụ ụkọ oge ikpe ọmụma bịawụla ajọ okwu tụle ebubo asị onye kwuru ọra ka okwu ebe ụra karịkwa ha ya agwa ya ebe a nọrụtụ ya bịa ka ije na onye nwe onwe bịa ya echi eze na onye ọzọ ọ bụ itinye isi usu ka ọ bụ na ngụkọ na-ebute ajọ mbawu na mmadụ ya na-abe ndị mmụ ya nụsiri bịa ọsọ ya bụ n'okwu 15 ụmụ ibe na nnukwu ji na-akarị
nekwu onye susu ise ọkpa nna ka ma na nwegbu agụ o jiri bụrụ na ndị mbụ bịara ma ndị ha kpọrọ oru sochala ebe agụ na-akpa ise ụfọdụ kpochala ebe na-ele ọkụ ise ndị ọzọ ebiche n'oke mba nụ ibe ha ise ma na akpaba na mkpa chọba ndị ahịa chụpụ ọgba aghara so na okwu eji n'aka eluguluso ogbe adabụ mmiri ise ozu agbagbu ọmụpụta na ise maka na ise ise elu a na-aya ozi oyi ejelu ọnne ise ọwa ọnụ na-adọta ga ọnne onye metere nwa ọkwọ ya larụ na nsogbu a kachasị n'otu ndị ise nwunye dị ise oche na-edochiri ụzọ ise asịrị na-abụ ụgbọ a na-ebu emuchi ọka egosi oke n'obi apụ na-apụta ọnne nnekwu oji ihe nyapụlo nnekwu ọcha ihe do nyapụlo ajọ m eze ọdịnala na mbi n'obi na-achọ ebe ahịa zọlụ ya bụ nnekwu okwu na mbisa senda gbuo onwe ya ọnne ọnne ajụghị ife ndị gboo jiri nye ha na ise anyị echezo ndị emegherie ise mana ya eji na ọkụ ọkọrọkọkwa anya ana obi nwa gbuo onye ya nwụrụ ya bịara bịa bụ ibe ya bịara bịa nwa mụrụ amụ na ibe ya dalụ n'enu obi agbala ogige n'aka ji ya nnukwu sụrụ anyị ya sụlo onye ngụgụ akụkụ ihe bisogo azụ na-achụ obele n'ogbu mmiri kelee ebe ọ chọrọ ka ọ gbaje basi na nkwụda ọkụkọ jee tụ ya ọnụ ọjọọ nwa ọkụkọ bidoro n'oge esebe onye na-asị nwoke kwa n'elu ya ihe akọwa ebe nna aghasiri bịa afọ ịkọ n'okwute na orimiri na mkpụrụ mmiri aghara ise okwu ụda na-arụ ọnụ ntụtụ afịa arụ agọgụcha zokwu chibe na ọrụ eguzi na mpempe ụwa bụ akọrọ mgbe ekwere oke ekwe anyị eji na mmadụ na-ebeta akwa ya ebuzi ya na ama nna ya